ụbọchị 30 ọnwa nke ise kwa afọ abụgoro nke ndị Igbo kwekọrịtara ugbu a wee wepụta iji cheta ndị niile nwụrụ n'agha Biafra nakwa ndị niile na-achọ ka ndị Igbo were onwe ha site n'iweta obodo ha bụ Biafra. Nke afọ a pụrụ iche n'eziokwu maka na ndị otu ADF ya bụ Ala Igbo Development Foundation na ndị otu dị iche iche ndị isi ha nọrọ n'obodo Enugu wee cheta ndị niile nwụrụ maka Biafra. Ha nọrọ ebe a wee kwuo okwu dị iche iche. Ha chetara ha maka mbọ ha gbara wee na-ekwusikwa ike na Biafra ga-adịrịrị na ndị Igbo ga-ewerịrị onwe ha. Okwu dị iche iche ka ndị bịara n'ọnọkọ a ya bụ icheta ndị niile nwụrụ maka Biafra na ndị niile na-achọkwa ka Biafra were onwe ha. Akwanyere ha ugwu n'ụzọ pụrụ iche, ha kwukwara okwu n'ụzọ pụrụ iche. Ma ị ga-atọ ntị n'ala ugbu a, sapụ anya gị wee kirie otu ihe niile a si gaa n'obodo Enugu, ebe ndị otu ADF na ndị na-anọchite anya ndị otu dị iche iche na-achọ ọdịmma ndị Igbo, na-achọkwa ka ndị Igbo were onwe ha weta obodo ha bụ Biafra. N'ebe a ha nọrọ wee mee emume icheta ndị niile nwụrụ maka Biafra nakwa ndị niile na-achọ ọdịmma ndị Igbo na ndị Biafra niile. Lekwanụ ka ihe ndị a niile si mee n'ụbọchị a. People
Bye.
We are in Biafran territory. With due respect. Because I got a well after the island on the Bay of London Beach. But I live in Nigeria, they have a national anthem. I can't after the Biafra. I've been at the league first before I may have. So, where is it?
mmemme bụ mgbe anyị na-eme mmemme a ọ bụ ihe ọṅụ nye anyị na-ekele family rock family cathedral. Ọ bụ anyị ihe mgbagwoju anya n'ihi na anyị maara na bishọp bụ otu n'ime anyị, ọ so na ndị lụrụ ọgụ a n'ime ọhịa gbaa egbe ya ruo ugbu a. Ọ bụghị ihe ịtụrụ anya nye anyị. Anyị maara na anyị na-esonyere n'ọtụtụ ụka ndị dị iche iche. Anyị agara Catholic, anyị agara Anglican and all the rest of the churches. Before now here anyị nọ na Grace of God. otu a na-akpọ otu jikọtara otu niile ndị na-achọ ka eweghachikọ ọchịchị Biafra. Anyị na-achọ nwereonwe Biafra, nwereonwe Biafra ka anyị celebrate taa. Anyị na-achọ ka eweghachikọ ọchịchị dịka o si dị ka emalitere 30th of May 1967 nke akwụsịtụrụ Jenụwarị 1970. Anyị na-achọ nwereonwe Biafra, Biafra enwere onwe ya. Ịga Ega Biafra Biafra market. Ega Togo. Ega Benin Republic. Ega Gabon. Eba Gabon ni Cameroon. Aka de Gogo Biafra. Aya na Gogo mono aya de Gogo. Iwa church. Aka. Aya de Biafra the Golden Foundation. The Association of Southeast Union. Maka anyị nwere onye nọ n'ọchịchị ekpo oge ndị Awụsa wepụrụ ebe a ga-ege steeti na steeti. Anyị ji otu ahụ mara nwaanyị. Anyị mara nwaanyị na anyị mara nwaanyị na anyị mara nwaanyị na ọkachasị biri. Ekpo oge ka ha tinyere n'aka ya ka ha kpọrọ ndị Igbo tinyere 68 or 67 anyị anaghị ekwenyere ka anyị kwenyere dịka si biri. So anyị police in Lagos, police in Anambra, police in Lagos.
Jesus said, I'm not going to go. No, no, but I can't go. We don't have to go one night out of the day. To a house, I don't know. We are going to I read Kurobi, Ine, Waka. Each of the they did not die in vain. Chineke, anyị bụ ịga mba na-asọpụrụ gị na-akpọrọ isi ala. Mba mkpụrụ ebere gị enweghị mmadụ. Anyị na-ekele maka ncheta oge ijidere Igbo mgbe ụwa biliri na anyị ga-anwụ wee bụrụ ebe mgbaba anyị nwere. Chineke anyị gbara ọtụtụ ndị lụrụ ọgụ Igbo wee dịrị ọtụtụ adịghị taa. Anyị wee nọrọ na ncheta ha na-asị Chineke gị bụ onye nyere Igbo ndụ, nye Igbo akụnụba, nye Igbo agamnihu, nye Igbo amamihe dị iche, nye Igbo ike ịgba mbọ ya ezi nchedo. Taa anyị na-asị ka mkpụrụ obi niile a nke nara m n'ichedo ala Igbo ka ha zụlite na ndụkwa n'aha Jizọs. Ka anyị bụ ndị bụkwa ndị nọ ndụ na-eme ncheta nke ha, nyekwa ndị amamihe inwe na ịgba mbọ n'ọgụ ha lụrụ agaghị abụ efu. Chineke anyị na-eme n'ihe nzute Igbo n'ụzọ pụrụ iche, gọzie Igbo n'ụzọ pụrụ iche, bulie anyị elu. Chineke anyị na-asị ọ ga-abịara anyị na mma n'aha Jizọs. Ezinụlọ niile nke na-amụ ofu onye maọbụ ịbụọ nke onye iro napụrụ ndụ, anyị na-asị kasị obi. Chineke na-asị na mgbe ikpere n'azụ na anyị ga-ahụkwa ha ndị ọzọ. Chineke imeela otito na nsọpụrụ dịrị anyị nsọ niile. Gọziere anyị ala Igbo n'aha ndị nna na ọkpara na mmụọ nsọ. Aka m ya Oh,
President of the Foundation. All come out to endorse the idea that every year
solemn program in the Grand Conference. I was reading about Johannes and Igbo, I was reading about some others. I've had calls from all over the world congratulating us for the initiative, especially the initiative to make the entirety with celebrations an Igbo event, a Biafran event, not a sort of event, not an iconic event, not a moving event, not even any event, but an event present Igbo worldwide, the entire Igbo race. I understand also that programs are going all over the world in remembrance of this day. This day has become a unifying factor in defining the Igbo identity, in defining the Igbo longing for freedom, in defining the Igbo struggle for equality, for justice, and for security. I also want to deliver a message from our brothers in the South trade unions. Town Union. They were here with us a few days ago. I said I was with them in the wedding. When we met with them, they joined us in making the call that every year people was celebrating this day along with them. So we thank God, and I want to thank everybody. This is how this kind of thing begins in a small way. I believe by next year, this hall will not contain. Amen. I want to thank the chairman of our board of trustees, Bishop, who has been a major inspiration right from the very foundation of India. Because you know his history. His history is as extensive, very extension of Biafra. He's the real symbol of Biafra. Yes, sir. And the whole world has held ABF for electing Bishop as the current chairman of ABF. ABF is I've had many calls from different parts of Nigeria, one asking how do we become part of this organization. I think that's a challenge facing leadership of the ABF. Be able to create enough room, organizational structure, to embrace brothers and sisters who want to do the same family. I'm also happy that various pro-Biafra organizations and organizations are all beginning to feel as act as one family. It's a great joy, and we must continue this tradition. We also want to call on our brothers to remember that this struggle is not one of sentiment. It's not one of ebon. It is one of very strategic thinking, planning and action. Also, very strong faith in God, creator of heaven and earth, creator of Biafra, creator of our brothers in other parts of Nigeria, just also taking on us, come together, sit down with them, so that we can now begin to work together, to move together. As we do this, we
remember the memory of all those who have fought for freedom, for the very peoples in this part of the world. Because it's been a most unnatural society. A most unnatural society. And some of us do remember some of the great fighters who started early, who saw this thing coming early, and mobilized their people to fight against the hegemony which has today has engulfed all of us. And remember Aminu Kano, for example. Aminu Kano, the leader, the father of Talakawas, of the Hausa. The time the Hausas were being conquered and destroyed, he was one man that stood up and organized, mobilized them. Unfortunately, he was overwhelmed. We also remember Joseph Taka, who was a great warrior, David Woodbell, who stood firmly to make sure that Utbanda Fodo movement did not cross the movement. I also remember the liberator of the Plateau people and his woman. Remember Wolo? I do remember when later, some of us have read recently Wolo wrote, when he was being offered high positions just to dissolve the movement he was nurturing to the great Yorubas. And he said, no. Although, you know, he says, even though there were some, I call it disagreement, or sense of rivalry between and so on. But that's politics. You also remember Adakabo, who was with us at Nsukka. We met him, president of Nsukka. Adakabo, the president of his people. We would come to time and found that these people lived as slaves. The same thing with Ken Saro. We forget whatever they have done, whatever wrong they have done to us. But we all are people who have fought in the struggle for freedom. Remember Cleveland Mary, the symbol of Biafra. Remember all our young fellows have made very powerful movements. Go Biafra movements. I mean, Rafa was written, whatever may be in fortune. I also mean Nandekano, whatever may be in fortune there. These people have worked very hard. There are many, many, many others. So today is a day for us to rededicate ourselves in the struggle for the liberation of our people, in the struggle for our freedom, in the struggle for our self-determination. Make this result. As I said, by next year, I don't think this one will contain crowd to join us in this celebration. I know part of the problem with us today is there was certain things posted in the social media, giving an impression that the hegemony was going to pounce on us if we get together to celebrate our day. But social media, not people about the aspirations or something. We know that we know they can do anything to us, but I believe before long they will fire the gun and it will not. They raise their hand to God and it will not work. So we want to thank all of you. Also thank God who has made this day possible for us. Thank you very much. We have had it from the president of Alimo Development Foundation, Professor T.U.